Ndewonu ndị ọma o. Anyị eburugo bata n'oriri. Ọ bụghịzi naanị ajụjụ ka anyị ga na-ajụ. Oriri bịam bịam n'ọnụ. Oriri bịam bịam n'ọnụ. N'anya n'ihe ndị eji esigasị nri nọ n'enu okpokoro a. Kedu nri ndị Igbo ga-agbata anyị n'obi? Ọ bụ gịnị? Abacha. Abacha ka anyị ga-agwọ tata. Ọtụtụ obodo ya bụ steeti ndị Igbo na-azọ na ọ bụ ha wee abacha, na ọha maka esi agwọ abacha. Ndị Abịa sị gị na ọkwa ha wee abacha. Ndị Anambra sị gị na abacha bụ nke ha. Ndị Imo sị gị oo ya o, na ọha maka esi agwọ abacha. Iburuzie batazie Enugu, ndị Enugu asị gị Enugu abacha. Ụmụnne, anyị ga-ama kedu ndị ma ka esi agwọ abacha, kedu ndị iche na ọ bụ ha bụ ndị nwe abacha. Deere anyị obodo nwe abacha n'ebe a na-edenye uche mmadụ. N'uche nke m, obodo m ga-asị gị na ọha nwe abacha bụ mgbe anyị gwachara ya bụ abacha kacha ya ka anyị kụzie maka ndị nwe abacha. Ihe ndị anyị nwere ebe a, anyị nwere ịsha nke a kpọrọ crayfish n'olu bekee. Anyị nwekwaziri mmanụ. Kedu ihe bụ abacha ma a hapụ itinye ya mmanụ? Anyị nwere akwụkwọ aṅara. Anyị nwekwaziri ụkpaka, ụfọdụ obodo na-akpọ ya ụgba. Anyị nwere ehuru, anyị nwere akanwụ, anyị nwere ose abacha, anyị nwere yabasị nakwazi magi, nekwe nnu anyị. Anyị nwekwaziri mkpụrụ aṅara na-enye ọbara n'ahụ. Nekwe azụ anyị ji ata ya bụ abacha. Anyị ga-esi ya bụ azụ. Ngwa nezie n'isi sekpụ ntị abacha n'onwe ya. Ọ bụ mmiri ọkụ, mmiri dị gharịgharị ka eji ede abacha. Ngwa sonyere m ka anyị jee kwado ihe ndị anyị ji esi nri. Anyị ga-asa akwụkwọ nri anyị bee ya, saa yabasị anyị bee ya, suo ose anyị na ehuru, sakwazie mkpụrụ aṅara anyị bee ma sikwazie azụ anyị ji esi nri. Ka anyị gaba. Ugbu a anyị ga-asụkwa ịsha anyị, mana anyị agaghị asụkwa ya ka ọ dịrị ntụ ntụ. Anyị ga-asụ ya n'ụdị onye na-ata ọ na-atatakwanụ. Makwara na abacha anyị na-agwọ bụ ma abacha mmadụ ole na ole ga-ata, ọ bụghị abacha ga-ezu ọra. Ya bụ ị na-achọ ime abacha, ị na-ewelite aka mmadụ one ị chọrọ ka ha soro gị taa ya bụ abacha. Ngwa ugbu a anyị ga-akwadobezi ihe ndị anyị ji esi nri. Ka anyị buru ụzọ sụọ ehuru anyị. Anyị asụchala ehuru anyị. Ugbu a oge eruola mgbe anyị ga-asụ ose. Ka anyị marakwa amara na ya ga-asụ ya bụ ose ka ọ gbarie nke ọma, maka na ọ na-adị mma ị na-atata abacha ị na-afụ gharịgharị ose n'ime abacha ị na-ata. Ugbu a kwa anyị ga-asụkwa ịsha anyị. Ugbu a anyị ga-asa azụ anyị. Anyị na-etinye nnu na azụ maka nje. Naanị otu mkpụrụ magi ka anyị ga-eti ya ka ọ hapụ ịtọ bere. Tetu ya obere nnu, wee tiezie obere mmiri anyị ga-eji tiezie obere mmiri anyị ga-eji wee sie ya bụ azụ. Ngwa ka anyị mụnye ọkụ anyị ga-eji wee sie azụ anyị. Ugbu a azụ anyị nọzi n'ọkụ ka ya bụ azụ ghee. O yeela. Anyị agụpụta azụ anyị ugbu a. Ị ga-agba mbọ hapụ isite ya aka ka ọ hapụ ịgbariche n'ime ite. Anyị gbanye mmanụ anyị ga-eji wee ṅaa azụ anyị. Ọ na-adị mkpa ị na-agwọ abacha chọrọ ighe azụ gị were mmanụ nri. Ụfọdụ ndị na-ejikwa mmanụ groundnut, mana mmanụ nri nwere ụtọ dị iche ọ na-enye azụ. Ugo eberela na mgbagbuo. Anyị ezugo ka anyị si eri udene ka anyị tọtụzie unu ngịga. Anyị erutego n'ihe anyị ji maka ya wee bịa.
anyị na-agbari magi anyị n'ime mmanụ maka na ọ bụ mmanụ bie ga-agazu ya bụ abacha ahụ. Anyị na-etinyekwazi nnu anyị kịta, jikwere nwayọọ na nnu. Ndị agba ọhụrụ asị gị na gị na-etinye nnu na nni ruo mgbe ndị nna nna gị ga-asị gị na ntị na o zuela. Ha agwala ya ugbu a na o zuela. Ngwa ka anyị gbarie ya na mmanụ anyị. Ọtụtụ ndị na-eji ikwe osisi wee were agbari abacha, agwọ abacha ha, mana ọ na-aka mma iji aka ka i wee wetacha ụtọ ya bụ abacha. Achaghị abacha anyị ngwa ka anyị biewezie na ọ bụrụ n'onu ndị nkanụ gasị gị na ha na-ebi abacha, ka anyị gbọwazie. Anyị ga-etinyazi ehuru asụrụ asụ, tinye ehuru anyị gwakọnata ya ọnụ ka o wee nye ife. Ụtọ abacha bụ isi ehuru. Ka anyị tinye ose, ịfụnanya bụ abacha atagharịwago, ọ na ha achịkọta ọnụ maka na ose abatala na ya. Ngwa ka anyị tinyezenu ịsha anyị, ịfụna aka na-afụ mkpụrụ ịsha na ya, anaghị asụrụ ya asụrụ. Bịakọtakwa ya ọnụ, gwọkọọ ya ọnụ. Ị na-anya ị ga-ahụ mmiri anyị sipụtara na azụ anyị. Ọtụtụ ndị anaghịkwa eti ya, ụfọdụ na-etinyekwa. Ka anyị tinye obere ka o wee mee ka ụtọ abacha anyị lọkọnata ọnụ. Anya ugbu a hụ na abacha anyị alọkọtagokwanụ. Ugbu a ị ga-enenezi ma nnu atụrụ ya. Ọ bụrụ na nnu atụghị ya, itinyeekwezie nnu. Ọ bụkwarụ na ose atụghị ya, itinyeekwezie gịnị? Abacha. Na-egodi yori abacha anyị. Ugbu a anyị na-achọzi ịgwọ ụgba anyị. Ka ihe ndị anyị ga-ejigasị wee gwọ ya bụ ụgba. Anyị were mmanụ, anyị were akanwụ etinyere na mmiri, anyị were ụkpaka. Ọtụtụ ndị na-akpọ ya ụgba, mana ihe eji mara ya bụ ụkpaka. Anyị wekwaziri ose nakwazi nnu anyị. Ọtụtụ ndị na-etinyekwe magi na ha na-agwọ ụgba ha. Nke onye ka afọ onye si adị bụ ka o si agwọ nke ya. Feere m ka anyị gwọọ ya bụ ụkpaka. Anyị ga-agbanye mmanụ anyị. Ị na-aya ya bụ mmanụ anyị ji wee ṅaa azụ. O nweghị ihe na-ana n'iyi. Ị gaghị eche ka ya bụ mmanụ chaa. Tinye mmiri ngụ gị, marakwa amara. Ị ga-aza ya maka aja na-adị n'ike, wee gbaa ya bụ ngụ. Ị ga-eji wee gwọkọnata ụkpaka anyị. Ugbu a anyị fụ na ọ na-agbagharịzi, anyị ga-awụnye ụkpaka.
Ọ bụrụgodị ndị na-agwọ isi ewu na ọkwa aka nwa ahụ ka ha ji agwọ ya bụ isi ewu ma nkwọbi werekwa nwayọọ na nnu maka nnu ịgha nri a na-esi. Anyị tinyeche nnu anyị etinye ose. Ụgba ya adịla oriri bịam n'ọnụ. Anyị na ya ga-afa akwụkwọ nri anyị, yabasị, mkpụrụ aṅara, azụ, abacha nakwazi ụgba anyị. Ka anyị kụpụtezie ya were tabazie na oriri adago. Ngwa ka anyị tinye yabasị anyị nakwazi akwụkwọ nri nke na-enye ọbara n'ahụ. Azụ anyị nakwa mkpụrụ aṅara anyị. Ọtụtụ ndị anaghị achọ ịta mkpụrụ aṅara, mana ka anyị makwara amara na mkpụrụ aṅara dị mma n'ahụ. Gwalezie abacha, legodi yori abacha. Kedu steeti ọ dị gị ka ọ bụ ha nwe abacha nke a? Ere anya n'ọdụ ozi. Eji m n'aka na ị mụtara ka esi agwọ abacha. Ngwa sonyere m ka anyị ga taa ya bụ abacha. Abụkwa m aka na-esi nri dị iche iche. Abụ m nwaada Igbo. Aha m bụ Nwaada Chiamaka.